gadino di nesu anyimi ihe ina ma di ma di osu imi akokola ya na ma di kola ma di na mu anyamu anyị ga-agba ka lọta nyoko na akokola ha ga lalu Igbo ndị ọma onume ekene n'Igbo bụ Igbo eji m n'aka na gị na ezinụlọ gị nọ na si mma ọ ka bụkwa Adonu nwaanyị Ngozi Mmatụ onye nta akụkọ gị na Igbo Amaka TV Igbo niile asị nka ha na-anọzọ na Igbo kọstali gị ihe ọma ndị be anyị ọ nwere otu news mfọkịta ska mepụta achọbụgo m ime vidiyo maka kwuo maka ihe anụnwa mana enwebeghị m ohere mana mgbe m bịazi bịa afọ nke anụnwa nsị mba ka nwere ohere akwụkwọtezie ihe a niile ya bụ news bụ na ọhaneze ndị Igbo bụ otu ndị na-ekwuchitela Igbo ọnụ ha na ha na-ekpupụrụ ndị Nigeria Army okpu ekene ha ekene pụrụ iche mbọ ha gbalụ ka ha si wee gbaa nnọọ mbọ na ha agbaka mbọ iji wee mee n'udo na nchekwa dị n'ala Igbo ya bụ na ha agbaka mbọ to restore peace and security in the southeast. Ihe aka nchọrọ ka anyị nebe n'anya ihe anyị ji si ka anyị nebe n'anya na ihe anụnwa bụ maka na vidio nke izizi nchọrọ ime bụ oge anyị fụlụ ozi atụsala ozi na Nigerian Army jideli 20-something people na Imo State including nwatakịrị dị afọ 15 15 years old wee sị na ndị anụnwa bụ ndị IPOB ESN na ha nwa bụ ndị jejeje gbaa ụlọ ndị uwe ojii ọkụ na ọmụma gbukwe ọkwọmụma bụ ihe a nwere obodo a mana echetazime ma gbukwa otu onye isi ndị polisi ebe a ewee jide ndị a wee gosi anyị na ndị anyị na ha afụ ebe anụnwa kịta na ha bụ ndị IPOB bụrụ ndị ESN ndị jejeje mụnye nyabụ polisi ọkụ ndị so na ndị ejidelu bụ nwa 15 years asịbụgo m ka m mee vidiyo ajụjụ m ụda ịbụọ ajụjụ m nke izizi bụ ọ bụ na onweghị onye ga-akpọdo na Hope Uzodimma oku wee jụọ ya ọ bụ gịnị na-eme n'Imo steeti ajụjụ m nke ịbụọ wee bụrụ unu achọrọ ịgwa m na ụmụ okolobịa anọzi n'ala Igbo nke na ndị IPOB ga-ewelu nwa 15 years weli ya tinye ya n'ime ESN nke a bụ iji wee gosi unu na ndị anụnwa kpọrọ onwe fa Nigerian military n'ikikere nke ndị Igbo gọvanọs nyere fa ọtụmadị Hope Uzodimma batalụ n'Imo steeti na ala Igbo wee na-ekpochisi ụmụ okolobịa anyị onye ọbụla ha fụrụ anya na njọ ejidego gị onye ọbụla ha fụrụ mgbe ha chọrọ ijide gị ha ejidego gị ejide gị akpọchie gị achọ otu ebubo ebo gị ha chọrọ ịma ma imerie nya bụ fọ ha wee si na nwa 15 years so na ESN nke a ga-edo oke na ngwere anya na ndị niile a na-aparedi si gị nọ ndị ESN nọ ndị unknown gunmen nọ ndị IPOB na ndị abụghị ndị IPOB na ndị abụghị ndị unknown gunmen na ndị a abụghị ndị na-aga agba polisi ọkụ ajụjụ m ọzọ wee bụrụ ọ kpatalụ na ndị na-achị ala Igbo achọbeghị inebenye anya na ndị anụnwa ihe a na-eme n'ala Igbo ndị a na-aga agba polisi ọkụ malụ n'ezie ebe ndị a bụ ka anyị nọ nnọọ jide nnọọ n'ime obi anyị wee kpebie kwelusi nọ ndị Eastern Security Network bụ ndị na-eme ihe anụnwa anyị si na ọha nwa na-eme ha ndị a na-ejide kedu ka isi malụ nọ ndị a these innocent people a na-ejide na ọha nwa bụ ndị na-eme ihe a gwanụ m ka nwa 15 years ewegokwa onye nke pụtalụnụ si na nwanne ya so na ndị akpụ ya lele si na o so na IPOB na ESN nwoke okolobịa kwukwere okwu si na nwanne ya sohukwe na ozi ka mmiri arụ na-adịrị odunyere ka o jegote ihe ebe a ka esi wefudebe anya na anya ọzọ sịkwa ha fụlie mgbe ebe a na-achọzi ya bụ na akpụpụta gị ya si na ejidelie asị ndị ESN nya ka ọha na eze ndị Igbo kama ha ga-etinye anya n'ihe na-eme na ndị n'ala Igbo mala ihe ndị Nigerian Security maka na nke ebe eziokwu bụ na ndị achọghị anyị ndụ hapụkwa na ihe
ihe a ha na-emesị na ha na-echekwa obodo o nwere obodo anyị ha na-echekwa maka na mgbe ihe dalụ mgbe aka ị ga-ama na onwe ya obodo ha na-echekwa ọha na eze ndị Igbo ndị na-ekwuchitere Igbo ọnụ ha folo ka dị na insecurity dị na Nigeria si wee dị ha wee na-ekọmendị ndị Nigerian military mbọ ha gbalụ iji wee mee na n'udo dị n'ala Igbo mbọ ha gbalị n'ala Igbo ha na-agbanwuro n'ugwu Awụsa mbọ ha gbalị n'ala Igbo ha na-agbanwuro n'ugwu Awụsa ebe a na-atọlụ mmadụ left right center ebe niile ma ụmụazị ma okenye unu afụkwali vidio ebe ndị Nigerian military kpọọ bụzi ha na-eduje ụmụazị skuul ndị na-ekọrọfụ vidio a kilikwenyi ya Mando. unu afụ gị ya nya bụ na ndị Nigerian military siri ike nke restore peace and harmony and kwụsị insecurity n'ala Igbo mana ha enwere ike imenwe na ugwu Awụsa ebe ndị na-egbu mmadụ atọ mmadụ eme mpụ na alụ dị iche iche nke ụwa na-afụ anya ha nwere ike ijide ofu onye n'ime ha si n'ọnya bụ onye na-akpa ike ha mana ndị ọha na eze ndị Igbo nwere na-akụlụ ha aka na ha agbanika igbu ndị bụ unu ha agbanika igbu ụmụ unu ha agbanika igbu ndị unu kwesịrị ịdị na-echedo ọkwa ya bụ nkwado nwa ha kwadoro ọkwa ya bụ mgbani nwa ha gbanile mgbani ya ha gbanile ha na-agaghị agbaninwu n'ugwu Awụsa. That takes me to Hope Uzodimma. Asị na m ka njụọ ihe a Hope Uzodimma na-eme n'ala Igbo na-eme n'Imo steeti a na-akpọchi ụmụ okorobịa ayala in the name of na na-amụ polisi ọkụ nya bụ na o nwere ezi ndị nwere ike ịkpọ Hope Uzodimma oku jụọ ọnya kedu ihe na-eme n'Imo steeti ọzi otu a ka anyị Igbo anyị sizi wee dị na nwezi nnọọ ndị ga-ewepụta ndị okenye ga-atapenwu ọnụ ndị kpọrọ onwe ha okenye ga-atapenwu ọnụ wee jụọ ese nebenye anya n'ala mmalụ ihe na-emenụ anyị na ha anụ ihe niile a na-akọ maka Abakari ihe ụfọdụ ihe ndị a ji efe anyị efe na ntị anyị ka ji ha ekweta na ọ bụ eziokwu bụ maka na onye nke anyị esobeghị na ya mbọsị a ga-aparedi nwanne gị kịta akpụghali anya si na otu nwanne gị so na onye Eastern Security Network maọbụ so na onye IPOB ejidelu mbọsị a ị ga-eti mkpu n'oke ọnụ mbọsị a ka ị ga-ebido wee kwube maka mpụ na alụ na-eme n'ala Igbo malụ ihe ị nwere ike ime ka mmadụ ka ọ kwụsị ofu ihe onye Igbo ọbụla ga-ama bụ n'agbanyeghị ebe ọbụla ị nọ ya na ka uche gị ra n'agbanyeghị okwu ọbụla ị nọ na ya ichelu na ịnafelugo ịnafebeghị egbugide ndị ogbenye gbugide ha gbuchaa ha anya banye n'aka unu ndị si na unu anọtago mma unu ndị ọnụ lulu n'okwu oge na-abịa mgbe ọnụ ahụ unu ga na-asapụ ọnụ mana nsị bụ ihe unu na-agbọ unu ga na-asapụ ọnụ unu a mana ọ ga-abụ ọbala bụ ihe unu ga na-agbọ a sị na-ebido n'ụtụtụ na a na-eji ụtụtụ achụ ewu ojii maka chi ejie adị m very very disappointed n'ihe anụwa ndị ọha na eze melụ kama itinye anya mmalụ ihe na-eme n'ala Igbo ha nọrọ na kọmend Nigerian military na ogbugbu ha na-egbu ndị be anyị ha na-akọmend ha akụlụ ha aka na ogbugbu ha na-egbu ndị be anyị in the name of na ha na-ejide ndị na-emebi iwu kedu ndị a na-emebi iwu kedu ndị a ọ dị gị ka ọha nwa na-emebi iwu a
kedu ihe gosiri gị n'ezie na ndị anụnwa bụ ndị ESN? kedu ihe gosiri gị n'ezie na ndị a ha si gị nọ ndị ESN a n'ọhanwa bụ ndị na-eje amụ police station ọkụ? Ọ maka confession anụnwa bụ na ha pụta enweta ofu onye o mee confession ọ bụ na emesie nye inwere ọ bụrụ na ị bụ onye nwere uche iche enye eche ịmalụ n'ezie na ihe onye a na-ekwu bụ ihe a si ya kwuo. Igbo teta n'ụla adị m alaiki na-ekwu okwu ka nna olu m na-ada n'ike otu a, mana ụfọdụ ihe ndị na-eme n'ala Igbo anyị a adị m aghọta ndị anụnwa kpọrọ onwe ha okenye, ndị anụnwa na-achị achị maọbụ ndị anụnwa ọnụ na-elu n'okwu n'ala Igbo, adị m aghọta ha. Ndị a na-egbu ma ndị a ga-egosi gị ha agbagbu ma ndị ha ya akpụghalị ihe ndị anụnwa bụ ndị be anyị. Ndị a bụ ụmụ mmadụ, ndị a bụ di mmadụ, ndị a bụ nna mmadụ. Ọtụtụ n'ime ha agaghị enwede ego nke ha ji agaghị akpọdo lọya nke ijebe kọt jije prove onwe ha innocent. Ndị okenye Igbo kunu bini ọtọ, kunu kwụsị mkpamkpa a na-akpa n'ala Igbo. Ndị Fulani ga-abata n'ala Igbo baa n'ofu vileji gbuo mmadụ, nwe onye ndị Nigeria Security unu si na ha na-echekwa unu enweghị ike ijidere unu otu onye si unu na onye abụ onye mere ihe a, mana unu na-akụrụ ha aka na ha na-echekwa obodo. Mana ihe ichekwa obodo mee onwe onye ga-afụ anya. Ha ga-ejide ndị Boko Haram ha erilizi enye, mana ha fụ ndị nke anyị agbagbuo ndị kpọrọ onwe ha okenye na-ekwuchitere Igbo ọnụ a na-akụrụ ha aka si gị na ha na-echekwa obodo. Ọ bụ ihe ifele ka ọ bụ. I don't understand you people. Ka ebido n'ụtụtụ kịta chụba ewu ojii ka anyị wepụ na aka enwe n'ofe tupu ọha aka mmadụ. Ndị Nigerian Army ọ bụ na ha ama ọlụ ha jere ugwu Awụsa n'ebe ha kwesịrị ịnọ. Anyị nwere security challenges na-abụrụ nke ha creatili n'ala Igbo, anyị eji n'ide their presence. Ọ bụ na ha na-echeka na ha esike ike, ha jere ugwu Awụsa, ha ga-ejidere ndị bandits na terrorists na kidnappers na ihe niile ha nwejulu onye niile ha kekpodolu nwere egbe bunyesie ha julu ebe a. Ha ga-ebe ha ga-anwụtaba ha n'otu n'otu. Onye mgbe a ka anyị ga-amalụ na ha na-alụ ọlụ. Ọkwa Abakari na-alụ ọlụ. Boko Haram one ka o jidere, Fulani bandits one ka o jidere, Fulani terrorists one ka o jidere, kidnappers one ka o jidere n'ugwu Awụsa. Mana ọ bịa na South, ọ bịa na East, ọ bụrụ onye na-alụ ọlụ, bụrụ ya bụ onye na-ejide ndị oshi, bụrụ ya bụ onye ma hideout ndị oshi, onye ma hideout ndị kidnapper, onye ma hideout ndị Eastern Security Network, onye ma ihe niile na-eme n'ala Igbo, ọ bụrụ ya. Mana Borno ebe o si, Benue ya ebe obi ada aga ugwu Awụsa ebe ha ncha si ada aga. Mana ha bịa n'ala Igbo anyị na-akụrụ ha aka na ha na-echekwa anyị. Ọ bụrụkwa nchekwa bụ ihe nwa. Ka anyị wepụ na aka enwe n'ofe ndị Igbo tupu ọ ghọọla anyị aka mmadụ. Ka anyị bido n'ụtụtụ kịta ka anyị chụba na ewu ojii ka m kwụsị na ebe a. Ọ ga-adịkwa na mgbe ọzọ. Ọ ka bụkwa nwunye nwaanyị Ngozi Mmadụ. Igbo niile asị m unu ka emesịa nụ.